Igbo ndị ọma njem ọ na-ekene m unu. Eji m n'aka n'izu ụka wetara anyị ihe ọma. Maka na unu fụ ka m si achị unu ga-ama na ọ dị mma n'ebe m nwa m onwe m bụ Nwaada Uchechi Chukwuma nọ. Izu ụka nke atọ bụ n'onwe ya. Echekwa m na ọ dịrị onye ọbụla otu ahụ. Anyị abịakwana n'isi mbido TV. Oge anyị na-ewetara unu oge aṅụrị nke na-ewetara gị ihe mkparị amụ. Unu na ya n'akụkụ m n'ụbọchị nke taata o nwere mụ na ya nọ. Mana ịma na o nwere ihe a na-ekwu, a na-asị na ihe nwoke ga-eme na nwaanyị ga-emenwu ya karịa. Mana oge ụfọdụ nwere ọtụtụ ihe ndị anyị na-adị eche na ọsọsọ ụmụ nwoke na-eme ya. Mana n'ụbọchị nke taata anyị ga-ekwu maka ụmụ nwaanyị ndị na-eme ihe mkparị amụ dị iche iche, ndị na-eme ihe ntụrụndụ. Ana taata o nwere onye mụ na ya nọ ebe a, nnukwu mmadụ na ihe gbasara ntụrụndụ. Ọ ga-aka mma ka o were ọnụ ya bụ unu bụ ndị ọma na-ege anyị ntị onye ọ bụ. Cheta na aha m ka bụkwa Nwaada Uchechi Chukwuma. Nneọma biko kene ndị ọma na-ege anyị ntị. Ekene m ho. Ọ ga-adị mma ka ịgwa ha afa gị. Afa m bụ Ebele. Ebele the Flutist. Ọ na-anị ya. Ebele ofu opi. Maka flute na onye Igbo bụ gịnị opi. Ịma na abịa n'ala Igbo ọ na-adị ka ọsọsọ ụmụ nwoke na-adị egbu opi. Mana n'ụbọchị nke taata Nwaada Ebele ka anyị na-anọ n'ụbọchị nke taata. Ọ ga-agwa anyị maka ụmụ nwaanyị ndị na-abụ afọ opi na ihe gbasara ntụrụndụ. Biko tupu anyị aga n'ihu, ọ ga-adị mma ka imetụgodo ihe obere ka ndị amara ihe anyị bịara ikwu maka ya. Maka ka m na-ekwu ọ ga-adị ha ka ihe na-ama mmenwu emenwu. Na-ege m ntị ka ya bụ ihe na-aga ọ dịkwa m nnọọ ka ọ bụ na m bụ agba ka m were ego wee na-asa ya. Ịma na ala Igbo mmadụ na-egbu opi a na-ewere ego wee na-asa ya. Ya mee njisi unu n'ụbọchị nke taata na anyị ga-egosi unu na ihe a nwoke ga-emenwu na nwaanyị ga-emenwu ya karịa. Unu ahụgo ya na ọ bụrụ na m kwuru ya n'ọnụ anyị anụgo ya bụ ihe ka egburu ya. Nneọma ọ ga-adị mma ama m na ndị ọma ndị na-ege anyị ntị ga na-eche ihe niile a na-eme na indọstrị ebe a na-eme ihe mkpori ndụ gịnị mere o ji wee bụrụ igbu opi ka nwaada ọmarịcha amụ ya nọ n'ụbọchị nke taata ji eje si nọ nke ọ chọrọ ime. Ama m na ndị ọma na-ege anyị ntị ga-achọ ịma ihe mere o ji bụrụ igbu opi bụ ihe tọrọ gị ụtọ. Otu ị na-ekwu sensị m na-eche echere otu m ga-esi wee sụọ Igbo. Because otu m si wee toli ala ndị bekee ka m anọ m na be anyị wee tonite. Because na try one. So because I'm become Ebele because I gonna do English name ya. Anyway, I'm gonna say now all them prepare at the age 14. Can be the power in her. Now for you, yes, 14. And all the kind here, all here Chineke, all my talents. You man Chineke again. Yeah. But academic Chineke only parents on okay. I'm not getting the doyibo. I mean, doyibo, Ibia by side, they are accusing the money by paper or doing they have. So, my parents, manner, they will this gift. Okay. So, I have them come now, gather school. Now, acquire me and accusing me. So, I had them exposed to music at a very tender age. Okay. But, when university of music, I'm graduate accountant as first degree. Not quite my second degree for business admin. Hey. So he have no in man na Chineke yem simukam you don't know. And me chazini na bido na oil frame na ruko na account before. Beama na the passion the too much na all here ka Chineke shokam me. Na nugo kunobi. Na nugo kunobi. And ta nkene Chineke because since bido na Nigeria I recognize going as the Nigerian first female flutist with awards, recognition awards. Wow. Because also someone in the contemporary professionally guitar no. Okay. Nigeria. So and age go me we made so many videos, songs, different contemporary songs. Ka mugu guitar, opera mugu guitar, Jawa Chineke, all my first single. Wow. In the Lisa. Ihe na-atọ m ụtọ ọ na-ekwu ihe efu ka na n'isi nwata. Obi dị m mma n'ọnwa adị Igbo. Bụ ihe na-eme ihe mbụ n'obodo anyị bụ Nigeria. Unu anụ gị anaghị nwa bụ onye mbụ bidoro igbu opi dịka nwaanyị
igbu ya na ụdị nke na ama ya ama nke bụ na o nwetaghị ihe onyinye nke a na-akpọ award dịka onye mbụ bidoro igbu opi obodo anyị bụ Naijiria. Ya bụ ihe na-atọ m ụtọ n'obi maka na nwanne m nwaanyị onye Igbo ibe m ọnụkwu na ofu ya ndị nne na nna o nwere ihe o kwuru ebe nchọkwu na mmụta. Ọ sị na ihe na-atọ ụtọ bụ na nne na nna ya nyere ya nkwado onye bịara n'ụlọ bịa na-eme gịnị akụziri anya bụ ihe. Ụfọdụ ndị nne na nna na-abụ ma ụmụ ga-eme ha nke a na-akpọ ndị dọkịnta maọbụ ndị ụmụ ihe ndị a buru ibu eme nkwe, mana nne na nna ya nyere ohere ọmụọ ha ndị o tolitekwa ọ ka gakwara gụọ akwụkwọ. Unu ga-anụ ọ sị na nke mbụ ọ gụrụ ihe gbasara akaụntịn mekwe nke ndị oyibo na-akpọ second degree masters ya mee ya na business administration, mana nne na nna ya nyere ohere ọ na-eme ihe ahụ na-eme gị atọ ya ụtọ n'obi. Ndị ọma na-ege anyị ntị, unu ga-echere tupu anyị aga n'ihu anyị ga-achọ igosigasị unu ụmụ nwaanyị dị iche iche na-eme ụfọdụ ihe ndị eji ekpori ndụ, ihe anyị ji maka eweda n'ụbọchị nke taata ka unu mara na dịka nsi kwuo na ihe nwoke ga-emenwu nwaanyị ga-emenwu chebiri na agakwa n'ebe ọbụla.